Ndị be anyị daalụkwanụ. Afa m bụ Jenny Uzoma. Abụ m onye na-eme ihe ejije. Soro m ka anyị gaa njem ịhụnanya maka ndụ. Ịhụnanya bụ nsọpụrụ. Ịhụnanya bụ afọ ojuju. Ịhụnanya bụ nke m irigokwa nri taa. Nke m kedu ihe ị chọrọ iri. Nke m ịdịkwa mma. Ịhụnanya bụ ihe niile n'ebe nọ. M mụtagoro banyere ịhụnanya na ndụ m ebukakwa. Kịta nụwa ntogo nka na-etokwa. Amago m na ịhụnanya bụrụ nnọọ nne ahụrụ m gị n'anya, ịhụrụ m n'anya ngwanụ mba. Unu abụọ, nwoke na nwaanyị, ndị na-eme ihe ịhụnanya, ha ga-etikọ aka mee ka ọ rụọ ọrụ, maka na ọ mmadụ abụọ na-eme ya. Ofu onye na-eme, onye nke ọzọ ada eme, ome nzunu ịghọta. So mmadụ abụọ ga-etikọta aka rụọ ọrụ banyere ya ka ọ wọkụọ. Ihe dịgasị mkpa n'uche m maka ịhụnanya zuru oke bụ nghọta. Nwaanyị n'idiri onye ga-aghọta ya ọfụma. N'ụdị ọrụ anụwa na-arụ, ọ bụkwa na ụmụ nwoke niile ga-aghọtacha ya. Atakwanụ m ha ụta, mana enidiri m onye ga-aghọta, onye na-amenche na mpọ iji rụọ ọrụ nje gbawa n'iro ịghọta. Ịnidikwa na onye na-enye. Achọkwa m ka onye ahụ bụ onye nwere nnukwu ego. Obere ego dị mma, mana ọ bụ na onye ahụ nwere ike nwee nnukwu ego ma ndị na-enye. Ịnidiri ego na-enye gị, onye ga-enete gị anya, onye ga-adị very kind to you ịghọta. Onye ga-aghọtakwanụ gị ọfụma, onye gị nwa ga-aghọtakwa. Ịmakwa na asị na ihe m nye gị, ọ bụrụ ofu onye na-arụ, because ofu onye na-arụ, ọ bụ na onye nke ọzọ ada arụ, ọla akịwa. Otu si efu ịhụnanya agbanwego kịta anụwa karịa otu nsi afụ ya oge nka na-etoto eto, oge nka nọ na 20s m ịghọta. Amago m kịta anụwa na ịhụnanya dị mkpa ọfụma, mana ọbakwanụ sọsọ ịhụnanya bụ ihe na-adị na ihe gbasara ndị na-atọ. O nwere ihe ndị ọzọ dịkwa na involved ịghọta. Ma ego sef, ama m na na-asị na ego amataro nnukwu, mana ego matakwanụ, maka na ọ bụ na ego adịrọ, unu ga-eche ka otu unu nụọ, ka otu ụmụ unu ga-esi wee gaa ụlọ akwụkwọ, ka otu ga-esikwa ụgwọ nka, ka otu ga-esikwa ụgwọ nka. So a na-adịkwa a na-echebara ya echiche, a na-adị strategic ịghọta na na-eme ihe ahụ. Mgbe mbụ echebu m ma nwoke si gị ngwa nne a laikiri m gị, ọ bụkwa na gị nwa laikiri ya, unu ya ebili gawa. Mana kịta anụwa ntopụtago, afụgo m na ọ bụrụ otu ahụ ka ọ dị ịghọta. Ịhụnanya dị mma ọfụma o, mana ịhụnanya ezuro. Ọ bụ ihe ndị ọzọ a na-etinyechi ya ka ịhụnanya na-atọ ụtọ. Ihe na-amasịrị m na ndụ onye nchọ ka mụ na ya na-emekọ ihe, ka mụ na ya yi ya dịte aka bụrụ di na nwunye, bụ onye ahụ na-atụkwa Chineke egwu. Maka ọ bụ na ịtụrụ Chineke egwu, ị ga-ajụ ọsọ nọ na-eme merụ na-aga. Ịnidiri onye na-atụ Chineke egwu ịghọta. Onye gakwara akwụkwọ, Adam ekwu na ka ọ gara akwụkwọ jee bụrụ PhD or maybe na ọ gara university. Onye uche ya dị ebe ahụ ịghọta. Onye topụtago nụ marụ. Ọ bụrụ a na-asị full at 40, bụghọ mmadụ dị 40, onye ahụ ama mma ihe ọ na-eme. Ihe nna m echefu banyere ịhụnanya na ndụ m mmadụ megoro m, ka m jiri ndị be anyị, nne m na nna m ha chọrọ egoro m kemgbe m bụ nwatakịrị rute kịta anụwa. Ha ka na-agbalịkwa. Nna agbalịkwara ha, mana ha bụ nne m na nna m, ha na-agbalịkwa. Mama m bụ onye nke wetara ego m ji wee mee ihe onyinye nke mbụ m ịghọta. And adị m no grateful for that. Enwegokwa ihe ndị ọzọ ndị mụ na ha dịbu na mma mekwara m, mana ihe anụwa bụ month of love ịghọta. So achọrọ m ka ọ bụrụ nne m na nna m ka m ga-highlight.
ha agbaligoro m ọfụma, so ana m ekele ha. Ihe m chere na ịhụnanya na-acha ka ya bụ kọlọ niile. Ịhụnanya nwere ike bụrụ blue, nwere ike bụrụ red. Ama m na ndị be anyị, not ndị be anyị, onye niile nọ n'ụwa sigo no red bụ kọlọ ịhụnanya, mana ebe nọ ịhụnanya wụ kọlọ niile. O nwere ike bụrụ yellow, nwere ike bụrụ green, nke ọbụla otu ọbụla isi wee fie iwori otu ahụ. Ịhụnanya bụ kọlọ niile, maka na ịhụnanya bụ ihe niile n'ebe nọ. Aha m ka bụkwa Jenny Uzoma. Daalụ maka isonyere m na njem ịhụnanya na ndụ m. Daalụkwanụ.